Zion Ministry nke Evangelist Ebuka Obi bụ onye isi bụ a Christian church. Catholic Church kwa bụkwa a Christian church nke one Reverend Father a na-enwekarị clash now a na-epost na social media. They are all Christian, calling on the name of Jesus Christ. Now, what is happening on the internet? The so-called Reverend Father posted something referring to Zion and the head of Zion bụ Evangelist Ebuka Obi. Whenever two priests are having a little misunderstanding, it is left for the members of the church to keep mute, because na ọ bụrụ gị nwa ka emere ordain, ọ bụrụ members of the church ka emere ordain. Ndị emere ordain bụ the priest or the evangelist or the bishop or the prophet. Now, the prophet Ebuka Obi and the priest of Catholic Church na-enwe kind of ekwu asaa ekwu asaa. Now, the funny thing dị n'ime kịta bụzi people that call themselves Christian, worship the true God and listen to the undiluted word of God that comes from that Zion and even night of open heaven. About 90% of people now know 24 hours on open heaven, seeking for miracles, seeking for breakthroughs, seeking for to ihe nweta. They are the one all over internet kparịba mmadụ, na-akparị mmadụ. Ọ ha nwa juru internet ikwuo no love of correction, nothing like you correct mmadụ with love. Even when the person kpọrọ onwe reverend father kwuhiere ọnụ, the only thing you can do as a member na-ege ntị okwu Chineke bụ ime gịnị? Ịja ha na-abụ isi ọnụ ka Ebuka Obi dị against the reverend father of Catholic Church, ka Catholic Church father dị against Ebuka Obi. Ụfọdụ Igbo butekwuru picture of that man. Unu ahụ ihe a na-akpọ bully, unu ahụ ihe a na-akpọ character assassination. The same thing members of Zion na-eme kịta to this Catholic priest na bụ exactly ife Udele mere Udele ji wee baa na nga ruo today. A lot of bloggers na-eje chọọchị a na-akpọ Zion, a lot of people si na ha na-anụ okwu Chukwu, na a lot of people feel na ha nọ Ebuka Obi nso, ọ ha na-ewepụtazi picture reverend father. The day emere that man ordain, you were not there. Probably bishop ebigo aka mee ordain. Ọ bụrụ onye akwamiko, ọ dere ya na Chineke. Ọ bụrụ onye arụrụ ala, ọ dere ya na Chineke. Ọ bụrụ na akpọ ntu, ọ dere ya na Chineke. It is not on your duty to judge them, because ọ bụrụ ngụwa nyere ya mantle of leadership as a priest. Agwara m na onye mma na-ekwu n'ụwa bụ nkwuche people si na mụ mejere ihe ọjọọ, m na-ekwu nke bụ truth. Otogo m nọbara na shell, anọzi na shell, anọzi na freedom to talk, say the truth the way it is. I can never support Ebuka Obi. I can never be against Ebuka Obi. I can never support that man and I can never be against him. I will only say the truth. Whenever two people are having quarrel, as a member of the church, be on the middle, settle them amicably. Remember, he has spiritual something. If I have done that mistake before, which I later realized myself, apologize. Enwe m ike ịkparị a priest again. Enwe m ike ịkparị ebe na m egbebere before. I have apologized because of gịnị? Maybe through ụka ụka mmadụ ede too encroach n'ụka kwe n'ụka without knowing the true word of God. Members of Ebuka Obi, ndị na-eje ụka na-anụ okwu Chineke, ewepụta the same picture Udele wepụtara, picture Ebuka Obi, bulie Ebuka Obi, mere Udele ji wee nọ n'ime prison ruo taa. The same thing ka so bloggers na-eme kịta, na-ebupụta picture of that man, na-akpọ idiot, mugu, homo, onye riri eri father. You are not a worthy to be a father. Onye riri eri father na-ajụsi ọkwụ Chineke ka a na-efe ihe a ka ọ bụ gịnị? Ị na-akparị reverend father, ị na-akparị reverend priest na ọ bụ ọ na-achụ nwaanyị, ọ na-akpọ ntu. Some people na-asị na I will start bringing your video, your nude picture, your this and that, your this and that, because of gịnị? Na o kwuru okwu, probably correcting Evangelist Ebuka Obi, which nobody is above correction. Nobody, absolutely saying it, nobody is above correction. A reverend father or a priest or a bishop or a deacon or even catechist with a right to to correct anybody ọbụla nwere ike o feel no true love ọ correct go ihe dị ụzọ dị aṅaa. All the duty of evangelist ikpere ekpere si ya nna gbaghara ihe na ọma ihe ọ na-eme. Ndị members buruzie n'isi. Agwara m unu na Ebuka Obi dị very good. Ebuka Obi dị very good. Evangelist Ebuka Obi dị very good, mana eme ihe gbara ya okirikiri bụ charlatans. Charlatans gbara ya okirikiri. Ibe na chọọchị efu ebe a na-azọ position, ọ dịka ebe a na-azọ gate eluigwe. Efu ebe ofu onye na-ejide key ebe a na-afụ evangelist, gbachie siri key loo, si nọọsụ ụmụnne ga na-afụ evangelist. Ofu onye were key lock the place. Ịbịale ole ga ya fụ na gị na-adịghị na mma onwe ebe n'ụwa efuwu evangelist because of na ọ nara ụzọ eluigwe. And these are the people n'ime obi ha, ha na-eje church. The life of a pagan are the more purified and sanctified more than the life of a Christian. Na nke ikpeazụ a igwe kịta, even in this convention, as I'm dropping this video, ị ga na-afụkwa comment like, "Idiot, they are not paying you salary, onye riri eri," as if to say na o nwebụ mgbe Zion na-akwụ m ụgwọ before. Onye riri eri, idiot, since he went to Egypt, eh, don dey talk rubbish. O nwere ihe ha pass tara bringing bad name to this innocent young man na-akpọ Evangelist Ebuka Obi. Tomorrow anyị na-eje enigwe, anyị na-eje enigwe. People who are indulged, engaged in 100 days fasting, instead of you will concentrate, consecrate and come close to God in these 100 days, allow God to be the judge, allow God to you know to speak in you. Ha ga-anọkwa na ekpere 100 days, the same 100 days fast na ha ga na-akpọ gị akpa amụ, onye riri eri, ọtụ nne gị, this and that, iyi nne dị n'ụwa, all the abuse dị n'ụwa. Onye kpọrọ onwe si na chọọchị pụta, si na 100 days pụta, can lay insult that ọ ga-abụ ịnụ agbaghị insult a n'ihu, ị nwere ike laje ṅụọ acid ọ ṅụọ ka ṅụọ ọta apịapịa nwụnyere onwe gị anya. Na-abụ ị na-ajụsị onye bụ ọfọ na ogu na edo na ihe niile, ee, onye aha ka emediri ezi omume karịa na onye ahụ na-atọbi n'ụlọ ụka up and down. Well, I know this video will not sound good to your hearing. Gbasara m, gbasara m, only here to say the truth and nothing more. Allow Reverend Father and Evangelist Ebuka Obi to sort their things. You are not the one that ordained that man. Ihe a Reverend, ihe a Catholic priest, unless unu si na Zion abụghị Catholic, unu ekwu na abụghị Catholic, because etu unu si agba onye ọbụla si na Catholic Church pụta kwuo eziokwu, etu unu si agba ha wụọ na-ajụ sị eche na ihe a sịkwara ọ sị na Mother Mary ka a na-ekpediri, eche na Mother Mary, mother millionaire, echeta na ọnyawa ino ọdụkwa ofu Chukwu ahụ nwere ihe ọzọ. Well, if you like, if you like.